ụlọ ọrụ ministri na-akwụ maka ọrụ na Anambra Steeti bụ nke malitere amụma ọrụ ndozigharị nakwazi mwugharị na ya bụ okporo ụzọ bụ nke si Amansi wee luo Gariki na Agụọka Junction ma bụrụkwazị na ya bụ ogologo okporo ụzọ ochie nke si Enugu wee gaba Ọnịcha. Onye nta aka anyị Ngozi Obileri ga-ewetara gị akụkọ etu ọrụ si wee na-aga n'ebe ahụ. Oge ndị nta akụkọ ABS rutere Amansi Gariki, ha chọpụtara na ụzọ ahụ mebiburu emebi n'oge gara aga bụ nnọọ nke etegoro kolta n'elu ya, ebe ha chọpụtakwara na aka na-etekolta na-aga na mpaghara ụzọ ahụ ndị ọzọ gasị. Ya bụ ọrụ ịgbata ọsọ enyemaka bụkwa nke arụrụ n'iru International Convention Center nke dị n'Ọka ya na okpulo flyover nke dị na Amawbia na ọtụtụ ebe ndị ọzọ gasị. Ahụkwara akụrụngwa eji arụgasị ọrụ ka ọ dị na okporo ụzọ ahụ a na-arụ arụ. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu ka onye ji ọkwa project supervisor ya bụ ọrụ ngo bụkwazi onye ụlọ ọrụ ministry na-ahụ maka ọrụ na Anambra Steeti bụ injinia Azụka Egwu kọwara na gọvanọ Soludo tiri ha iwu ka ha hụ na ha mezichara ụzọ ndị ahụ tipusiri etipu tupu Fraịde. Injinia Egwu onye gosipụtara afọ ojuju na ya sonyere na ezigbo akụkọ a na-akọ maka ọrụ okporo ụzọ na Anambra ugbu a kọwakwara na n'agbanyeghị na ya bụ ọrụ tara akpụ na ya dị njikere ịpụta isonye n'ihe ọbụla ga-eme ka Anambra na-aga n'ihu. Ọ kọwaziri na ọrụ ịgbata ọsọ enyemaka idozi ụzọ mebiri emebi bụ nke a ga-eme n'ọtụtụ ụzọ dị na mpaghara steeti a. Site na Amansi, abụ m Ngozi Obileri.